some persons in the rape kware ndị mmadụ rape the girls akọsụkwa ha elota then ndị mere erim a na-akpọ ya erim ndị mekwara ọbara ndị mefụtara ọbara nwanne ha na-arụ nwanne na nwanne lụrụ ọgụ nwanne were ma gbuo nwanne emere ihe kwesịrị ime edoziri ana ihe a niile ka na-achụga ha. This is foundational cause because it's Abia State mma mmanụ, ala Ụmụahịa mma mmanụ, ala Nigeria ekelenu n'ọkwa HSM Akajiofo ọba Agụiyi n'ala Ụmụahịa. Okwu nwetara unu maka ndị na-asị no concern me, no concern me, no concern me. Ọ ga-concern ege ọ ga-esikwa ike. Ọtụtụ n'ime anyị na-ajụ kedu ife melụnụ ihe anyị na-eme anara aga n'iru, kedu ihe na-egbuchi ụzọ anyị, ma ndị dibịa ma ndị Akajiofo. Ọtụtụ n'ime ha na-ajụ kedu ihe mere nụ ngọcha ọfọ mechi ihe niile gọfọ chụọ aja mee ihe niile aja nchụrụ achụ ọfọ ngọrọgọ agara aga ndị mmụọ anabata ya. Ọtụtụ ihe na-eme na-ebute uduka ihe a ime na ndụ dibịa o ime na ndụ Akajiofo, ma ndị enweghị ọkpụkpụ dibịa ma ndị enweghị ọkpụkpụ Akajiofo ma ndị enweghị ọkpụkpụ ndị gboo si bi ndụ ha. Ihe a na-akpọ foundational cause. Your roots o dependri mana asị na when you plant a seed, let me use that word, when you plant a seed and it is not growing well, sometimes it is from the roots. All depend all the kana anime in akuru that seed, the roots, the seed was not positioned very well. So here na try come back a plant not so many obstacles I na-enweta, so many backwardness I na-enweta si na negbo bido otu ndị gboo si bi ndụ ha, like ndị nwanne ha na nwanne ha mekọrọ, la ndị nwanne ha na nwanne ha mekọrọ. If na a brother and a sister make you love, ilota ewe a sexual intercourse, ilota. Now some persons in the rape kware ndị mmadụ rape the girls akọsụkwa ha elota, then ndị mere erim a na-akpọ ya erim ndị mekwara ọbara ndị mefụtara ọbara nwanne ha na-arụ nwanne na nwanne lụrụ ọgụ nwanne were ma gbuo nwanne emere ihe kwesịrị ime because it keeps connecting to coming generation. Ịmụtakwa nwa ọ bụrụ na idoziri ihe kwesịrị idozi, ndị mmụọ ewefukwa gị n'ụzọ chụba nwa gị eme ebe niile jee ebe dibịa niile, dibịa agba afa agba ntanimo menu mee anara afụ that foundational cause. So ọ na-adị mma ịchọba ngozi Chukwu, chọba ngozi aja na si n'ịchọrọ ka aja na yere gị aka to trace your roots. You need to go and do a proper verification to find out if you have any foundational blockage, if you have any foundational cause. These are the things that can hinder your blessing. Iburu Akajiofo ị na-agọ mmụọ, ị na-agọ ala, ị na-eme ihe niile, ị na-edina ụmụ nwaanyị, ị na-edina nwaanyị ndị mmadụ, ị na-eme different all kinds of atrocity. Ọ gara eme ka ọfọ ị na-agọ na-aga. Ọ gara eme igwa ndị mmụọ okwu ege, ndị mmụọ agara egere gị nghọta. So Igbo eze nwaanyị ị nọ na chamber gị, ị na-ala ụmụ nwoke ụmụ boys bịa igwa ha na they need to tap energy from you and all that. Ị na-edina ụmụ nwoke na-eme ọtụtụ ihe dị n'iche n'iche. These are not good things. Ihe abụrụ ihe dị mma. Igbo eze nwaanyị ị ga-asọ iko. Igbo Akajiofo ị ga-asọ iko. Igbo dibịa ị ga-asọ iko. Ọ bụrụ na ị chọrọ ka dibịa ọgwụgwụ na-adị ile, ọ bụrụ na ị chọrọ ka ọfọ egoro dị ile, ị ga-asọ iko. You have to be with one particular person. Ịlụọ nwaanyị ịma na onye abụ nwunye gị, gịnị a na-emekọ ndị mmụọ amarịgo na onye gị bụ onye a. So ọ bụrụ na you are part of these people, nọ na this category, ndị na-edina nwanne ha, ndị na-akwa iko, ndị na-edina nwunye ndị mmadụ, you need to deviate from it. Then ịchọta ndị dịka Akajiofo ka ewe ka ikpụrụ gị ana, ka ekpo gị ana, ka idozi ana, ka imeme ana emema. Ka na asị m na tata nwa ga-amala anyị mma nke ọbụla anyị tiri aka ka ọ gawa. I remain Akajiofo n'ala Ụmụahịa ka onye chi ya zere. Nọmba m ka bụ 08134188122. Igbo mma mmanụ.